Ndị Igbo ibe m mma mmanụ, ọ bụkwa m bụ onye nke gị Chinyere Igbo Language Simplifier na-anabata gị n'ọmụmụ asụsụ Igbo nke taa. Please like, share and subscribe to my channel. I'll be glad you did. Today I want us to learn kola nut, ọjị. Ọjị bụ kola nut n'asụsụ Bekee. Ọ bụ mkpụrụ osisi ndị Igbo ji anabata ọbịa. E nwere ọtụtụ ihe a ga-eji nọchie anya ọjị ma ọ bụrụ na mkpụrụ ọjị adịghị. E nwere ihe dị ka aṅara, akị ilu, mkpụrụ osisi, ọkwụ ose, ose ọjị, mmemme, nzu, achịcha bekee dịka keeki, chinchin, ma ọ bụkwanụ biskiti, mmanya nkwụ, mmanya ngwọ, nkwụ enu, anụ ọkpọọ. Ihe ndị a niile bụ ihe ndị nwere ike iji wee nọchie anya ọjị ma ọ bụrụ na mkpụrụ ọjị adịghị. Soro m ka anyị lebakwa anya na uru ọjị bara na ụdị ọjị. Ọjị nwere ibe, ọjị nwere uru, ọjị nwere mpụtara, ihe ọ pụtara n'ala Igbo. Ma ọ bụrụ na awa ọjị, mkpụrụ one ọ dị nwere ihe ọ na-egosi. Soro m ka anyị leba anya n'ihe ndị a. Bye.